Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m. Asị m nke onye chiri na zere, asịkwa ebe bere ugo bere, nke si ibe ya ebe asị ka nkwukwa ya. Biko ụmụnne m ndị Igbo, geelu m ntị maka arụ geruo ozi a n'isi, werekwa ife ozi a hafeelu nye ndị okenye enwe na be anyị, hafeelu m ozi a ndị nze na ọzọ, maka na ndị be anyị si na okenye ama nọ n'ụlọ ewu anwa n'ọgbịrị. Okwu m na-ekwu bụ maka unu n'anya na ife gbasatara agbankwụ nwaanyị n'ala Igbo. Unu afụ na mmiri abago obi ụgbọgụrụ. Okwu mbụrụ maka gịnị? Maka na ndị be anyị si na ọ bụ na okenye akwacha akpịrị, ụmụ mmụọ ege ntị. Unu n'anya, unu afụ na ndị okenye anyị amazikwana ife ha na-eme, wee na-ajụ ọtụtụ ajụjụ dị iche iche. Ị ga-afụkwa na ịbịa agbankwụ nwaanyị, ị ga-afụ ndị nze, ị ga-afụ ndị ọzọ, ị ga-afụ ndị okenye enwegasị n'obodo. Ị nwekwara ike ịfụ ndị eze. Ka o ji esi wee dị na nna mụtarụ nwa gbatarụ mmanya, si nwa nwaanyị ji egosi ụwa onye bụ di gị. Ngwa ngwa o were mmanya ahụ nye di ya aha anya ihu ndị niile bịara ya bụ mmemme, were mmanya ihụ kwa n'ala, kwafue mmanya ihụ n'ala. Ka o ji esi wee dị, ndị okenye anọghịkwa ebe ahụ. Ị ga-afụkwa ọtụtụ ndị nze ha anọghị ebe ahụ edobe arụ na ọ gbasara m nwa. Kedu ife ndị nze na-akụziri anyị nwa bụ ụmụ na-eto eto? Kedu ife ndị okenye anyị na-atọrọ anyị dịka ntọnala? Ọ bụrụ na ị na-eje ụka, ị chọọ ime ife gbasatara traditional marriage n'usoro ọdịnala Igbo, biko nwanne m nwoke, nwanne m nwaanyị, kabarụ na-arụ ka unu merue ya n'isi. Ewepụ na ewepụ, etinye na etinye. There is no negotiable about this issue. O nweghị ife a na-negotiate, maka na ụlọ nke ikpeazụ a ọtụtụ ndị na-eje ụka dị iche iche efetego tọnụzie our traditional marriage to another things. Ka ị ga-esi wee bụrụ okenye na ngwuru gị, ndị ọgọ ga-abịa gwa gị sị gị na fe ejiro mmanya eji wee mara ndị Igbo, ife dịwa gbuo tupu amụọ nna gị nwa eme mmemme nọ mmanya ọtọ bịrịbịrị na o megidere okwukwe ebe. Ọ bụrụ na ị dịghị ledi ịgwarụ ndị bụ ọgọ gị nkwụ n'usoro ọdịnala na omenala Igbo, biko nwanne m nwoke, nwanne m nwaanyị, hapụ ya bụ ife. Maka na ị gaghị agwa na ọ bụrụ na nchọọ ime white wedding n'ụlọ ụka gị, na m agaghị eso the principles unu wepụtara m ji eso yanụ, mmekọta asị gị mba na m ekwetaghị na nke unu ama nnabata ya bụ ife. Onye ka nna asị na ndị okenye ama nọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị, mana ka o si wee dị ugbu a, ndị okenye jizi akafa amanya ewu ka o wee nwa n'ọgbịrị. Ọ gịnị na-eme? Ndị nze ka ọrụ unu n'obodo. Eche na ndị nze na ọrụfa bụ ka ha dobe ma chekwaba njirimara eji wee mara ndị Igbo, ife ndị nna nna anyị fa hapụrụ fa n'aka ka ha medo. Ndị okenye kedu ọrụ unu dịka ndị okenye? Ọ bụ nwa mbụ eke jụrụ ama ha akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ. Okwu a ka m bịa jụọ ndị okenye anyị. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Ọ bụrụ mbụ ka ị na-afụ m, asị gị nnọọ, sonyere m, gbasara m ozi a, gwa m ebumnobi gị. Echefukwana ịga na my YouTube page, tie m akara subscribe, banyere m igwe ozi gị. Oge ọbụla m wejere ife ozi m ebe ahụ, ka ị nwee ike ije geru ya. Aka m bụ onye nke unu bụ Maazi-UC. Igbo makanụ ụmụnne m, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewonu.